Nwaanyị ị na-anụ, nwaanyị imele gie jidelu gị na nwaanyị ọzọ n'enu bed ebe unu na-esi gbọngị. I wee yie n'enu yie na ana yie n'etiti na abụ ọjụ si na ya ga-abọ na ọ bụlụ na ị chọrọ ka ya bọlụ ka ya naba na iwulili na ya ga-abọ isaida na unu gbasara asị di na nwunye ọ nya anọlụ kama gị malụ na ya ga-abọ. Kedu ife ị ga-eme? Ị ga-ahapụ ya due to na ị kachọ that marriage and na unu amụtago ụmụaka and na gị nwamele ife na-ese ihe anụnwa nyụrụ ife na-ese ihe anụnwa, ị ga-asị ngwa nya bọlụ ka ị ga-asị nya bọna nya na nwoke ka ị bụ and na mistake ka ọ bụ and na mistake afụ na imegide na o nwere ihe megide ka ọ bụrụ, mana ọ bụkwa na ọ bọrọ ọ naba marriage unu agbasa. This girl na-ekwusi ike isaida na ya ga-abọlụ ha do even maka na this guy isi m na ya jee wee kpelu ndị be ha ihe melụnụ ka ha vụsịalị ọnụ wee na-asị nwunye enye abọla. Nwunye ya wee sị na ọ bụlụ na ya bọrọ ọlụ na ọ ma mma ka o si atọ na ọ bụlụ na ya bọrọ ọlụ na ọ ga-erepitie isaida na ya bọọlụ ọ na ya anụsigo unu rala ofu. Onye enu na-ayị ọjụ onye ana na-ayị ọjụ. Ike gwụrụ m. Ọ bụlụ gị kedu ife ị ga-eme? Wee jụọ this guy wee sị ya gwa m eziokwu o nke a bụ izizi nwunye jidegodie ebe ọ na-adọele nwaanyị ọzọ. Ọ sị m na ijide red handed bụ this one mana ọ na-suspect bụ na-esi ọnwụ na-enye nsogbu ịmago onu fanyọsịkwa ọdịna na o jiri n'aka na just ịmago onu. Ọ sị m mana ịgwakwa m eziokwu na ụfọdụ na ya emerekwa na ọ na-ịmago na ọ na-akizi 24/7 na o nwere ka a ga-esi gwakọta gị ife isikwa ka ị try ya that thing na ọ dịzi too much. Ịghọtara na ọ bụrụ na ya adịghị eme ka ibie si eme once in a while mana in fact na this lady na ajụ ọnya na omekigo up her mind mana ya nwa ka chọọ the marriage. Ọ bụlụ gị kedu ife ị ga-eme? Ọnya hapụ nwaanyị a ka ọ naba hapụ ụmụaka na-anọ ma ọ kpọrọ ụmụaka na-anọ naba ka ọnya kwue nkwa ya bụrụ o nwere ife mama mfụ na marriage onwekere ife gbara amafụ na marriage. Bọsị ka a na-akọ akụkọ onwe na one divorce court m follow this similar ọ bụrụ na the same thing. Ịghọtara na the man ma nọ ndị dị ọcha the man wee sị ya ọ chọkwa anya jee bọlụ ọ chọọ nya jee bọlụ mana ya chọọ kafaka na ọ na the relationship so the girl wee kwelụ ịgbalụ bọsị the girl bọlụ the thing bọsị fa na-abụ tụkọrọ ego gaba vacation ịma ndị ọcha jiri vacation egwu wee lụọ na vacation wee gwusie mmiri so the guy wee twist ankle ya wee banye na room si ka ya ka ụkwụ ya setụlụ ọka etesielie ife ụna amazi ife melụnụ the girl sị ya na ya na-abịa binie baa na suit nwoke ọzọ nọrọ ebe ahụ na ya na this guy na fa susugidere ọnụ susugide ọnụ ịpụsie akwa ịmagolu nnọọ wee gbu ya n'isi na wee kwụsị nye emerọzia mana ife a na-agwa gị ha bụ na ala agbago enyi ya nwoke. Enyi ya nwoke wee chegide from 11 o'clock nke mgbede abalị wee luo 5 o'clock nke ụtụtụ o wee zuzuru wee pụta dịka o wee zuzuru wee pụta o wee jụba the girl sị kedu ihe ọ sị nọ ife anwụ o melie ka abụọ ndị ọcha ndị ọcha. The next thing ị ga-afụ na comment section m kịta bụ happy anya naba nke nwa o mee mbọlụ nọ nwaanyị ka ọ bụ nọ nna nọ ibie ihe a niile na-akọ na comment section bụ how you will treat it ma ọ bụrụ na ọ bụrụ nge nwa mana ụfọdụ na-ekwukwa ihe ha ama mmenwu na comment section that's why ị ga-afụ group of commenters fa na-anụ ọgụ maka ife onye kwuru. Oh yes mana ofe ihe na you know bụ na-adụnụ honest na page ya because not real people can na-ekwu their story. Don't just open your mind and write anything because na ọ bụrụ gị ka ọ na-eme. Ịghọtara na because ị na-eji otu afọ ị mara ife onye afọ weta this story na-efi ya. Ịghọtara the last two stories in mere
bọsị dịka bịa na my comment section begide akwa 2 voice note ka ọ na-ebe akwa maka ife ndị mmadụ gwara ya maka etu unu si wee du ya vam ya unu dọrọ ya gwogwo esi ya nne na ikwesịkwe n'ịbe akwa onye ọbụla na-ekwu opinion ya etu o si wee ghọta etu esi wee zụ ya no different faces different people different understanding nwere ndị na-ata eze arụ wele ekwu nwee ndị na-ekwu etu ha si feel nwee ndị na-ekwu ọgbasala ha nwee ndị na-ekwu just ka ha kwunye gị just to spike people ihe a bụ public they will say their mind onye ọbụla ga-ekwu ife dị anụ uche maka na ọ mara onye ọ na-agwa maka na ikepụrụ secret na ọ bụrụ na ịpụta kịta life na-ekwu they will still talk to you ọnya bụ na a na-enwe saga na iru akwụkwọ yes onye hapụ n'okwu dị ya ka ọ naba ebe ọ bụkwa nyanwa kọsịrị ha ebe ọ bụkwa nyanwa melie na papi abagoli ya mba mami abalị ya mba ụmụnne ebalị ya mbasa anyị ekwuzine na ọ ga-agbọ site na ọ ka na-ekwu na ọ ga-agbọ ya ga na-ekwu ole sọsị anya naba na pala akpịa na ọ ga-arala ofu akwa ifu gị na ike gwụrụ ịma ihe na-ewute mbụ na ụfọdụ ya kịta azị gị hapụ ya ka ọ naba omembọlụ nna omembọlụ ibie listen ọ bụrụ na ị nweta ife ịchọ na nwaanyị wee were aka gị mebie datin wee luzuo daga i wee mesie chi ga-akpakọta gị n'ụwa ị nwetarozi onye dụka dagel ọ bụzalụ ndị ọka mma ka ị nweta ka ị ga-egbugide emelie forever ị nwere ike ịba na ndụ ụmụ nwaanyị a na-eli na-asa mana o nwere nke ga-adụ gị ka daga ọ bụkwara anọ gị nwamelie ajọ ife ị ga-atọ na regret ife iji wee welu pride wee rafụdozga ogodo na ị chọrọ ka o mie ha ga-eji nwayọ wee kwu mana ịma njidekwa 100% enye mere ya dana ya bụ ihe a ga-enye time ma gị nwa zuzuolu zuzugide to the point na o jidelu gị nwekwara ala nne gị ọfụma kedu na ihe ị ga-ejiri chit n'isi izizi ọ na-agwakwa gị and ọ gwa gị sị gị na bọsọ ọbụla ya ga-ejide gị pee na ya ga-abọ onye ihe gwa m na ya ga-abọ oluzie nkịta ọ chọgolu ka ọ bọlụ wee na-ajụ ma ọ gị hapụ ya ka ọ na-aba ka ọ gị hapụ ya ka ọ bọlụ amụrụ m ife m ga-agwa gị maka omesi m n'ọnụ wee pụta ọ bụrụ na ị ga-eji nwunye ma ọ bọlụ fine ọ bụkwanụ na ịma ndị nwunye ma ọ bọlụ fine ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ na-akpọkwana m afa